Elokata no misi galani na bazi no wa. Ebabu ni fanye mena no wa no mu bule chane. Elokata no misi galani na bazi no wa. Ebabu ni fanye mena no wa no mu bule chane. Imesi godi mane no wa. Amu bule chei. Imesi godi njono wa. Amu bule chei. Imasi goda koko wa. Amu bule chei. Ida sigodo wenye nowa awu buleche maka na omu bukwa onye bu na jiji iwu bu na ga-akwụ ya kwụ maka na omu bukwa onye bu na jiji iwu bu na ga-akwụ ya kwụ Elokata no misi galani na bazi no.
ebe bụ na ifeanyị mere n'ụwa na ọnwụ kwulecha anyị elekọta nụ m isi nlecha anyị na-elecha n'ụwa ebe ọ bụ na ifeanyị mere n'ụwa na ọnwụ kwulecha anyị imesigodi mmadụ n'ụwa ọnwụ kwulecha iyi imesigodi njọ n'ụwa ọnwụ kwulecha iyi ịgbasigodo akụ nke ụwa ọnwụ kwulecha iyi ịgasigodo ogbenye n'ụwa onye omedeni kajize ntị iluzie solunu akụ na biri ịnata kwala ịna-agwazi kama ya n'ụwa mụnụ okwu ngwali igbo ikachie ntị iluzie bulu maka onye omebezi na n'igbo okwu ngwali igbo ikachizie ntị jebe iluzie wolo n'anya nwanne m ebe n'ebe onye omebe ezina n'igbo ọgazi amaka weji na-agọ mmụọ ọgazi amaka weji osili onye ọma nkenke nyitụrụ ekeke na lọjika nsadalo aji ashakata na mulu sadebe no aji asadebe no asadebe na ya mulu obi amuze no chinimu sadebe no namo na mwane mebe nebe na nyamano ojeli go bwevi ne ojeli gwe bijima nwanne mebe nebe na nwanne mebe zina ebe zina
onye mebezina n'ibo wadịrị mmanụ ọgazi amaka weji na-aga mmụọ ọgazi amaka weji na-enye nwanne mebe n'ebe n'ebe na mmụọ onye mebezina n'ibo wadịrị
Good evening, good morning. Sorry. Your name? Scholars. Alias Scholars teacher. Na eze ishtoke jagba humwe
Meze ito keje koje di keja lambe he sirija bia. Never is so bobo na ha Jesus. Hey Jacob. Hey, Ezema first school. Odugu waya. Adam kamada kuje pere so kumara kuje kaje. Ata umu de kitu ile. Ogene de gene ne medu. Odugu waya. Oye wa tabama first. Omu tebeye. Omu tebeye. Yes.
onye nwe anyị kele onye nwe anyị kele ego n'ugwu anyị ya nọ olu mere ofuma Jehova gba akwa n'ume Jehova gba n'ume Jizọs mee dance asị yo Yes! And over onye okere Yeah,
You know me a production. All right. There is one thing
sweetest spirit of faith. Jesus can never fail. We can never fail. Hey!
Yes. You are covered. Mona Jesus na rari no kumbe. To put him in the envelope. You are covered.
MC. Yes. Yes. Netiga now. Odugu Ezema. Oh, Odugu Wakike. Onyezoku. Yes. Odugu Ezema. Onyezoku. Abogenede. Kedenza. Kilegede bịarịbego. Enunu emeloteedi. Ogenede. Smart,
Yes. Kennedy. Hey! Agudo! Agudo, one picture. Agudo, one picture at Taraba State. Agudo, one picture at Taraba State. Agudo, Agudo, Oga Baragi. Hey! Agudo, Oga Baragi. Agudo, Taraba State. Oga Baragi. Agudo, Agudo, if I take a Cabinet State. Agudo, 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 don't damn I'm see whatever I can you talk up. I'm going to go to him. Thank you, thank you, thank you. Thank you very much. We are James Ezema. Yes. Onobarambo. Hey! Arum!
Yes. Iron. Uruna bagara mbelide ayabu. Oh, yes. Ayan. Go make it. Alano. Allah. I can no one quite. Majid.
And the church is in the field. Yes. Give me a
Because he was just salary with it, Egu with it, salary. People never live. I will go, Papa. And digital camera, unaka kolemanya, no, look in my city for 10. Una hoke will cook Corera. First is on him, Kamala, to take and Tamina Yadilla. Here we didn't have their men or ring and soup.
Thank you. Yes. Yeni dene watunu kusora ragi yade arum. What you going to do? Yes. Zakawo ande unutire mundo. Tamani go check ahead kuro. Tamani go check ahead kuro. Tamani go check ahead kuro. Something
Microphone because no, give them now. Take
iPhone aka na unu n'ọrụ n'ụtụtụ a wee ghọta na o nwere nnukwu ihe a ga-eme ebe a tata kọwatụla anyị maka na anyị ma na eri abalị ka anyị nọ ebe a wee na-eme mmemme a kọwatụla anyị ha na-eme ebe a nwanne m n'ime Chineke bụ dike Dorati onye Alor-Agu onye Alor-Agu anyị bịara ọ na-eme mmemme maka ọ na-akwa nne ya hapụrụ ya kemgbe mana ọ nwụrụ ọnwụ ọ nọrọ nka ọ karị nka ka ekwesịrị ka ọ ka ụmụ riri nne ha karịrị ebe 100 ha jiri nnukwu ihe wee bịa ha jiri ụdọ ehi wee kele Chineke n'ọnwụ nna ha ma anyị bịara Dorati bụ nwanne m Chineke na-ese civil church Ugwute ka anyị si bịa ka anyị nọnyere na ọnwụ nne ya ka anyị kekwa na ekpere na ekpere ezinụlọ a dịka anyị na-asị nna ha jee nke ọma ekpere m na ekpere ezinụlọ a bụ dịka nna ha hapụrụ ha ka Chineke bụrụ ha nna n'ime ihe niile anyị na-ayọkwa Chineke were udo na ịhụnanya na ịdị n'otu wee jikọta ha niile ọnụ ka ha ghara ịghasị ka ha nọrọ n'ime Chineke na-ekpere Chineke na-eziokwu n'ime anyị na-ayọ Chineke ka onye ha arụ ike n'ogologo ndụ ọmụmụ n'ezinụlọ ya bụ ekpere anyị na-ayọ Chineke
na n'ụwa nke ajọ njọ nọ anyị ga-ebiliri anyị ga na-eli ife nọ anyị a na-alacha aka anyị a na-emela na aṅụrị na mma ka mmiri ezozi n'ime ụwa nọ ozosia na ọ ga-agbacha anyanwụ si n'igwe ga-awalili mana mma ka nwaanyị ajọzi njọ n'ụwa nọ boys must not die as for Lizzy Queen ochie nne anyị ga na-enwe nwere nọ ọ bụ gịnị na-esezi n'ụwa onye ka isi Enugu wee bịa maka obere oge maka afụkọ na ihe a ga-eme ga-abụ ihe mgbede mgbe a ga-akụ ngaja n'ọnụ wee sikwuo nwanne anyị nwoke bịa di anyị si ya bye-bye maka onye nọrụ n'oge ọkọta ekene anyị na-eri na ala mmụọ. We thank God for today. Today is a blessed day in the name of this family. Ọbụna ga-echeta onye mụtara mmadụ, chetakwa onye kere eluigwe n'ụwa. In the name of Jesus Christ. Eji maka enwe na-eme celebration of Christmas. Anyị ji ohere a na-asị ezinụlọ na ndo mgbe anyị ga-abịa ọzọ anyị ama abịa maka burial. Development of the United Nations Ezema, in the name of Ambassador Florence Ezema, who are member of Sustainable Development Goals. Ezema Pogodo, Moge Ketoke, Ndi Alor-Agu, Obalibo, a benefit here, Oga Haina Hafo. May we chairman local government, may we fansec, may we Mazanaga all our duty to make sure no one benefit, can make poverty eradicate in the whole world. We thank God for today. Today is a blessed day. We are here for the first time. I cannot chitazu, Makebinazu, Obiogo. Thank you very much for today.
Florence, Iga Potakayegi, Onyinye, Gosina United Nations, Gosini, our member of the International Association of World Peace Advocates. Thank you very much for today. His Eminence Ambassador Okoli Mentus Chukoli, the State Director of the International Association of World Peace Advocates, IPA, Enugu State. I'm here with my deputy, Ambassador Lazarus Ikechukwu Chukwu, Ambassador Ozioko Theophilus, now Ambassador of Florence, Ezema. Our guy is in headquarters, the spokesman of IPA, Ambassador Emmanuel Ngweke. Thank you very much for today, and God bless you. We are just back from travel, and we want to greet this occasion. Congratulations. Thank you very much. All our members, and definitely any moment from now, and with some benefits from United States. Anyị na mmemme akwamozu papa anyị n'ụbọchị tata. Kọwara anyị ihe jikọrọ gị na ya. Ụbọchị tata
obi aṅụrị maka na tata bụ ka anyị na-akwanyere papa anyị ugwu ikpeazụ. Papa anyị hapụrụ anyị na papa anyị zụrụ anyị ọfụma ka ụbọchị nke tata anyị nwa kwadoro inye papa anyị ugwu ikpeazụ a na-enye nne ya maka na anyị ka ọ dịrị wee kwa anyị na taa bụ ụbọchị akwamozu papa anyị bụ 28 Disemba. Anyị siri esi nsọ anyị ga-akwanyere papa anyị ụbọchị nke tata. So ị na-anya n'ụbọchị nke tata n'obi sọ aṅụrị ọ bụrụ na akụkọ m si amagharị na enwe m afọ ojuju na papa anyị biri ndụ ọfụma wee ka nka mgbe ọ na-ahụ ọ gwara peaceful death. Ọ bụgodị sọ nke ahụ afọ juru maka na papa anyị na-enego m anya afọ ndị ọzọ dị iche iche ka ha si wee daa na-akpọ ya mana papa anyị bịa jos nọ n'ụlọ ka o ji kacha nka over 102 years. So today is a celebration of life. The joy is overwhelming, as you can see. Kedu ekpere na-ekpe n'isi ezinụlọ? Ekpere m na-ekpe n'isi ezinụlọ anyị bụ na n'ime anyị n'otu n'otu ka anyị bịa ndụ dị mma, ndụ nna anyị biri wee too ogologo ndụ otu papa anyị si wee too wee na-enwe ahapụrụ anyị ihe ọjọọ ọbụla ndị anya na-eleba anyị na-abụ anyị papa anyị nwere ihe ọbụla okwuche na ndebede anyị ka na ama m ndị ọzọ agbanyeghị na ha kpara ndụ mana onwe ha debere ụmụ ha ha ga-anọ n'ime mana o nwere ofu papa anyị debere anyị so ọ ka ga-enye m aṅụrị ekpere bụ n'isi anyị ka anyị ga-ebi ndụ ka anyị bie ndụ papa anyị si bie ndụ ọma ubi udo maka na papa anyị bụ onye ama ama ọgwọrụma ọ bụ ndị udo ka ọ na-ebi is a peaceful man. So I pray that we will emulate that humility and a peaceful being. Anyị na-ekene gị ọ ga-adịrị unu na mma. Daalụ. Nna anyị ekene gị gwana anyị afa gị. Aha m bụ ambasadọ Florence Ezema nke Chinyere. Anyị na-asị gị daalụ. Anyị fụrụ ndị otu gị ndị chọtara gị ebe a n'ụbọchị taata wee fụ na ihe a na-eme abụrụ ihe ụmụaka. Kọwara anyị ihe jikọrọ gị na papa anyị bụ onye nke a na-akwanyere ugwu ikpeazụ taata. Papa anyị bụ my father. Onye nwụrụ ya wa the second daughter. Tata anyị na-akwanyere ya ugwu ikpeazụ wee na isi ya jee nke ọma na njem ọ malitere. Kedu ekpere gị n'isi ezinụlọ nke ọ rapụ? Ekpere m n'isi ezinụlọ anyị bụ otu anyị si wee mụọ hapụ anyị mgbe o biri ndụ ya na o biri ndụ ya jikọ anyị ọnụ anyị eji adị embrace ịbụ ndị ọṅụ na o kpokpere ekwere udo ahụ si na o nwere ihe ga-ebu ya anya ka m na-ekwu na ezinụlọ ọ hapụ ga-ejidekwa udo ahụ ọ hapụ wee nwụọ na o nweghị ihe ga-ebute ntisa n'ezinụlọ anyị na anyị ga-ahụkwa onwe anyị dịka our fathers wee kụziere anyị ekwe ka ịhụnanya ahụ bawanyewazi. Anyị fụrụ ndị otu gị ndị United Nations ndị bịara ndị Peace Ambassador nke United Nations ndị bịara ebe a taata o nwere okwu ekene ị na-enye ha? A na-ebukwa ekene na-ebugara onye isi anyị bụ Director Enugu Steeti AIPA so na-arịọ Chukwu okike abịama ka ọ gọziere m ha otu ha si wee si n'Enugu chọrọ m bịa ịbịa kwanyere my father ugwu ikpeazụ. A na-asị ka Chineke gapụrụ m ihe niile kwụghachi ha mmaji kwuru mmaji na mgbe ha ga-ana na ha ga-anakwuru ezinụlọ ha n'udo. Anyị na-ekele gị. Onwe nke a na-etu gị? Just now, anyị na-eturu ambassador Igbo Antinos ambassador anyị ekele gị. Daalụ ọ ga-adịrị gị na mma. Nna anyị ekele gị. Gwana anyị afa gị. Afa m Odugu Ezema. Gochukwu.
anyị ekenekwa gị ọzọ grupu gị sọsọ amụ tata n'agbanyeghị nọọ mmemme akwamozu mana anyị ma nọọ ọnwa aṅụle maka na ihe anyị nọ taa bụ celebration of life nke papa anyị biri kọwara anyị ihe jikọrọ gị na ya. Ihe jikọrọ m na ya bụ na second to the last ụmụ atọtara ofu ka m tọtara so ọ ya ka ihe jikọrọ m na ya. Kedu ka obi dị gị taa? Obi dị m ụtọ mana obi dị akụ m mmiri because ọ hapụrụ m na otu o si wee nwụọ ọ nwụrụ eme expect na ọ ga-ahapụ m kịta ọ ncheti obi agụba m mmiri mana ọ tara kwado at least I tap the grace o ruturu 102 years so he tried for us but I wasn't expecting that it's going to be soon. Yes. Ekpere ekpere na-ekpere ya. Ekpere m na-ekpe n'ihe n'ebe a otu o si wee gaa peacefully otu a ka ọ ga-anọ ma peacefully ebe ọbụla ọ nọ peacefully o nwere nsogbu ọ naghị ala ihe nsogbu ekpere m na-ekpe n'ihe udo a ya ọ ga-adị n'ebe ọbụla ọ nọ ebe ọbụla ọ nọ Chineke ọ ga-anọ n'aka nri ọ nọ n'aka nri Chineke ma ọ bụ ka sị na ọ nọrụgo n'aka nri Chineke ọ dị. Anyị na-ekene gị. Thank you, sir. Ọ ga-adịrị gị na mma o daalụ. Nna anyị na-ekene gị. Biko mee ka anyị mara afa gị. Ezema Romanus anyị ekenekwa gị ọzọ. Iso wee na-agba mbọ eri nya efu na mmemme a gara ọfụma. Kedu ihe jikọrọ gị na dadi anyị onye a na-enyi onye a kwanyere n'ugwu ikpeazụ tata? Gịwa bụ nwoke nke ịtọ. Kedu ofu ihe na-ebu ị ga-agwatụ anyị banyere ndụ ya? Kedu ihe na ya Chukwu ka o meela ezinụlọ a dịka anyị na-asị dadi ya jee nke ọma maka na a na-asị na ekpere mmadụ na-ekpe bụ ka azụ ya karịa iru ya mma so kedu ekpere gị n'isi dadi nakwazi n'isi ezinụlọ a nke ọ rapụ? nabata ya n'alaeze otu o mere ihe ọma na elu ụwa Chineke nabata ya n'alaeze na ya ọgbakọ o kwetere anyị bụ mmụme ahụ ekpere ebe ọ bụ na ihe na-achị azụ na anyị ka anyị nwee ike na-aga n'iru ụzọ mepere anyị everywhere anyị na-aga n'iru pụtakwa karịakwa ndị ka ozugbo anyị na-ekele gị anyị sị na ọ ga-adịrị unu na mma na dịka unu mere mmemme a tata na mmepe ụzọ ga-adị n'ezinụlọ a ọ ga-adịrị gị na mma daalụ.
anyị na-ekene ndị anyị nọ na be ha, anyị na-ekene ndị Obokele, ndị mụrụ late elder Hyacinth Odugu Ezema, onye udo, a man with a very beautiful spirit and melancholic voice. Onye mara papa anyị ofuma, mara na ọ bụ onye okwu ya na-emedo obi. Anyị na-asị ọ bụrụ na ga na-ekwe ebe a ga na-emedo obi n'aha Jizọs. Azị m n'aha Jizọs, anyị na-ekele onye ọbụla Nkechi Odugu Ezema, azị m n'aha Jizọs. Amen. Okwemere anyị na-asị onye ọbụla nke onye chịrị ya zọrọ. Anyị na m ekele n'ụzọ pụrụ iche ije Ezema, onye nyere m igwe m ji ekwu okwu. Ịma na anyị bụ ndị MC bụ ndị akọghị na-eri mba. Anyị na-abịaghị na-ekwu ọgadịkọba anyị nwee microphone. Ọ bụghị anyị nwee microphone, ọ bụ DJ nwe. DJ, thank you very much for always providing a very beautiful public address system. Anyị na-asị mmadụ niile nnọọ, anyị na-ekene ndị anyị na ha ga-arụ ọrụ, ndị Liberation Square Band. Anyị na-ekene ụnụ, ọ ga-abara ụnụ. Anyị kenere all the groups n'ebe a in no particular order. Ka anyị na-ekene ndị si Ugwurute, ndị sotere Mr. and Mrs. Festus Ezema, ndị so Sister Dorothy, all the way from Ugwurute and other parts of this state, this country, as the case might be. Anyị na-asụ unu nnọọ. Ndị so Nkechi, anyị na-asụ unu nnọọ. Ndị so I'm running into troubled waters now. N'enebe ikidege ha nsị ndị so James, ma mee ikidege ndị ọzọ. Ndị so Christopher, Ogom, ndị so Romanus, and Masmar niile ala. But I want to give a special recognition to the wonderful staff of the Department of Physics and Astronomy, University of Nigeria, Nsukka. I na-asụ unu nnọọ. Anyị na-ekene unu Alan, ebe ndị so James wee bịa. If I begin to mention their names, they don't play with time. Talking about Associate Professor Isida and others. Associate Professor Isida, you are welcome. The room you need, you have what I can have about Lani. That child got it very, very, very bad. I got the wicked. I got the destructive. It was named the power of God, meaning Ikechukwu, and I am the one whose birth was foretold by the gods. I am MC Darlington. I am Wamrubebe. I am Okenwa Anamura. I am the son of his father. Wamruno Kongwa, Wamruno Kochimogebuba. And I was born for these peoples, and that is what I have come to this family, to this audience here and now. Very distinguished ladies and gentlemen, let's welcome ourselves to the funeral ceremony of late Elder Hyacinth Odugu Ezema. As I have mentioned earlier, I'm not doing this work alone. A lot of persons and groups are working behind the shadow. Once again, we are welcome. Obro MC Norodo, Ebuterieri Hero Nabo, Eba Yakob Nobraya. Oh yeah. DJ, Boygu. Daddy, I know Kennedy. You go make a mala. I can also. In a ban, no dipulite or a bit of the man.
Onwe m anyị ka anyị jụọ kọwara anyị ihe jikọrọ gị na gị nwa na-anụ ada na ezinụlọ ya. Kedu ka obi dị gị na nnukwute ugwu a na-akwanye na abụghị nwoke? Obi dị m aṅụrị aṅụrị maka na onye mgbe mma eme ihe Kedu ekpere na-ekpere isi ya? Mgbe m na-ekpere isi ya na Chineke ga-elebata mkpụrụ obi na akwụkwọ. Isi ezinụlọ akwa na kedu ekpere gị? Ekpere na ndị ezinụlọ ya ka nka agabiru ji abụ nke ha. Ọnọ gị nwoke ọ bụkwa ezigbo mmadụ anyị na-ekele gị. Kekwanụ nke a na-eti gị ke nke etu gị Onwere onye echichi tiri karị ka ọgbọrụ maka anyị niile na-azụ ebe a. anyị ekele gị. Ọ ga-adịrị gị na mmadụ adịghị. Daalụ o. Agwamunu bochu nule. Eye boche. Properly. Okosiana. Igbo-Eze, His Royal Highness, Igwe Christian Ogwai. That's what I have. Yes, I like it on you. I like it on you. This one will get a voucher. Executive and the entire member fulfill our duty as usual to every member. And that is why we are here this evening. We have only 2 presentations. As usual, we give it to you, all members and official release to give you one present to you. So this is one of them. We will also have a boss and
receptive. So thank you so much. I appreciate it. On behalf of my family, give you this one. Thank you so much. Wow. James Oli. Oh, no matter the group, no matter on behalf of family. Family. Wow. Yeah, somebody out there. Can we use the microphone? Wow. Police officers are checkpoint. I kick them here. How is it? The great Professor Orishi in the past group, in the presence of Associate Professor, I see that here, other senior doctors, they are buying, for the celebration of life of my father. I so much grateful for the journey mercy that God will brought you to this land. Alor-Agu will take you back without problem in Jesus' name. I am so much grateful for your coming. Thank you so much. May God bless you and reveal your pulse in Jesus' name. I like your prayer. Ihe ma ọ nwere ndị na-asị na ụkwụ ọma ijiri bịa ka ị ga-eji wee na bụrụ ezigbo ekpere. Onye jụrụ ụkwụ bịa wee siri ka o jiri moto ma saịkụl wee na but machine mmadụ efukwana. Daalụnụ otu o si wee gaa ka o rere n'aha Jizọs. Thank you so much. Double dot. Our miss. Only one person double dot. Thank you so much. Thank you, Oga James. So we are. The head of this family. The other man. I want to Get on that covery and the band. And the band, don't know where I on that covery here. Liberation. I want to do nature. Run out of covery and. Honoraya, Barbara, come we hide now. Daddy, I can add it. Oh, thank you. Because make I malafa. Ezema festive, so I can add it. Mgbe na-agba erinnya ebidoro mmemme a pụtara ife nnukwu. O wee masị anyị ejoge kedu ihe jikọrọ gị na papa anyị bụ onye a na-eme mmemme akwamozu ya taa. I'm the first son. Gịnwa bụ nwa ya nke Junior. Anyị na-ekelekwa gị. Kedu ka obi dị gị tata na nnukwu nkwanye ugwu nke a na-akwanyere ya taa? Ihe mebụ na onye bịara ụwa ya ala. N'ọbụ ka o si wee dị m mara na ọ bụ isi anwụrụ akịta bet na onye bịara ụwa ga-ala. So o juru m afọ because na onye bịara ụwa ga-alakwu Chineke. So I'm happy na ọ nọ n'aka nke Chineke. Kedu ofu ihe na-ebu ị ga-akọtụla anyị banyere ndụ ya? That is the happiness m na-enwe kwete na ọ nọ n'aka nke Chineke. For that man, people confess he's a good man, and it's true. From the education, I what I know of a good man to from the evidence of the people here, from my hearing, put in my dad is a good man. And that is the last word they had before now. No, but Chineke, don't you know me? I'm going to have that.
eri abalị nya ndị mmadụ bịara ịnọnyere unu na mmemme a n'ụdị pụrụ iche. Kedu ukwu ekene ị na-enye ndị dị otu a? Enyere m ha ekene na Chineke akwụghachi ha ọbụla ka o ji wee mee onye nwe anyị kwụghachi ha ọma. Anyị na-ekene gị dadị. Thank you, my brother. Kekwanụ nke a na-etu gị? Oh, nwere nke tụrụ my brother. Now Ezema first two. Elias FC. FC, anyị ekene gị. Ọ ga-adịrị gị na mma. Daalụ. N'ọlụ daalụ. Ọ ga-adịrị unu na mma. Daalụ. Mọmị, anyị na-ekene gị. Biko gwa anyị afa gị. Mrs. Anyị ekenekwa gị. Ka ihe jikọrọ gị na papa anyị bụ onye a na-eme mmemme akwamozu ya taa? Papa anyị na-eme mmemme akwamozu nna m Nwa adị ya nwaanyị. Kedu ka obi dị gị taata? Most welcome. So I got the wangori. The head of sports, the boys in secondary school at the last count, as I can remember, the sportsman. Kedu ihe na-ayọ Chukwu n'isi ezinụlọ a dịka anyị na-asị papa ya jee nke ọma? Dịka anyị na-asị papa anyị jee nke ọma. Na-arịọ m na-arịọ Chukwu n'isi ezinụlọ. Because Chineke na-chekwaba anyị. Nye na anyị aka ka anyị na onwe anyị bie ndụ nke anyị ruo mgbe oge anyị ga-aka nka n'aha Jizọs. Amen. Mọmị, ndị bịara ịnọnyere unu taata nwere ihe ga-achọ ịgwa ha? Ihe m na-agwa ha bụ ka onye bịara n'udo na onye ahụ ga-ana ka aka eluigwe chekwebe ndụ onye ahụ n'aha Jizọs. Amen. Mọmị, anyị na-ekene gị. Ọ ga-adịrị gị na mma. Daalụ. Okay. Chief, okay.
ọsọ ka ọ na erotic media. Erotic. Voy a erotic, no nuevo. Amen and amen. Okay, believe back in our Jesus. God bless you, sir.
you. Chief Joy, man. Chief Joy Omeja. I know, can No. God bless you. I'm on my way. I'm on my way. Oya barage, mugo kanuku. Oya barage. Ọba nnukwu dị n'ugwu amoko penti kaga. Igwe nwere ndị onye nwere agụta m ime chakata. Ọba yidela nwoke lọlọ n'iburu n'ochi m otu n'ebe ndị adịrị mgbe abụọ yi n'ọsọ anyị na mgbe adịrị bere na agbagbu nwa ada nne. Ọ bụ oge eketela nwoke kedu ụzọ Igbo. Ọ bụ nwa mụrụ Igbo bunye ga ebu mmiri. Ọ ga-adị ka eka nna ya adịghị ga-achaka. Ọ bụ Chineke ya nnukwu dela mgboko kpu idi kaga. Nwoke gụrụ ka nwa sọgwa mmadụ ọhụrụ ka ma nụ ma mere gị. Nwa ahụ ma ga nne mmadụ m. Yeah? Kore Maria. Nwa biko asadọ dado jiji mụrụ n'ịhụ na mkpanya. Asị na ya na-edo nri na-ewozụta ọnụ maka ọ mmadụ nne m rigboro gara donu nwa nwanya. Ọ bụ ha biko asadọ dado jiji mụrụ n'ịhụ na mkpanya. O si na mbaba na-egwu onyere m agụmọdụ gị n'isi so onyere m akpatagide ego mọdụ n'isi mụtagịrị na anyị nwa. Ọ bụ nwa si iwe chego ugo kata ma nwa ogbuke na ogbuke nne nwa ata ma shire. Onye nna ya na-egbechi n'ugoro nga dịrị ka eshi enwe ego nne. Nwa mụrụ na aga bụ ya ga na-ebunye ndị onwe ele. Nwa na-asị ihe jere ọgụ na ya na ga-ahụ ịnụ nwa na-ane ya. Ejiri oge la tụgidere osimiri nara anụ ya pụrụ ife anụma na onwe onye. Ọ mara nke ya ekwere. Ekele ebugwu mgbe o ji onye ya ghọọ chakacha. Ọlọkosi omidika mkpedugo di. Ugwuri ka nyere m ọnọdụ ya ka n'ebe mmanụ. Enye bịara ikiri ego mekiri aja ndọ n'ime ihe. Ọ bụ ya gbasara. Osimiri ọịpa ịnụ nwa na-eyi. Oge awọrị soro ya kwa ọsọ gbanye. Mgbe nwa n'ozu na pozu mgburu ego ma ha ga na-acha anụ ukwu. Mberede nyere dike mberede beja ma dike. Hyacinth Odugu dike. Okwu niile ga na-edi igwere eme ma mere ma okwu ndọbere ma okwu ndọ mma ma okwu agbara nkịtị na adịrị ka okwu akpọrọ ma gbogbo. Ekechite ozu na iwere ga na-ete n'ụmụ ekechigozu na iwere dede ejeje elu. Ozu anaghị anụ ekwe maka oyi adọrọ m n'ogodo chakataka n'onwe onye elu. Ọ bụ ka ọ na-adọ m n'ọkụkọ nwa mgbenye ga na-alị nnukwu họ. Ekubulubu na-eweta ihe dị na-akpata. Nwa nwere uche nọ na ama ihe ọ na-enye. Ọ dị n'ọsụkwụ ma ọ dị n'ọgba aja ọjọọ. Ntụrụkpakpa ejike ebe ogwu mojiri ngọm ọhụ ọnya jeje no. Hyacinth Odugu Ezema. O jiri ngọm ọhụ ọnya jeje. Mụmụ onye gara ere ebe ejikọ ngọm ọhụ ọnya jeje. Igwurube alọla ilu kwaja n'otu n'ọnụ ya oboku uwe nnu. Mmanụ ga-akpaghị igwurube na onye ọrụ ma ọgọ ọwụgarị. Mụ ga na-etinye n'onye m nwere. Hyacinth Odugu Ezema. Ọ bụ onye mụ nwere nna m onye mụ nwere ha sị m bịara adọwụrụ ọyịkwa. Elelelelelelele ooo ele ooo emere m ememe ooo.
Hyacinth ga-ejere dị n'uwe dị n'ime. Ezigbo nwa gị na-achọ gị. Chinenye Odugu ga na-achọkwa gị. Ọ bụ gịnị mgbe egwu gị ga-etiri ya echuru iyi na akpara oke Chineke ya n'ọnụ na. Ma ebe a ga-eji ebe onye na-ese ọda ụdị abụrụ na agụgụ n'oge obodo ere n'ime eze ọda oge obodo tọ. Chakụrụ abụọ bụrụ tọ, ụkwụ ego ọgaranya gara aga na n'ọnụ. Mita abụọ ọgaranya na-ekpọrọ amụga bibu ma ọgaranya ka a na-akọ ọwụla ga n'ụlọ. Oje ya ya na-etipu ite ma ọ na-agụsị ọgbọ juru bụ na ayọrọ ebibere. Nna bụrụ igwe Hyacinth akwụkwọ mmadụ na nzọ. Mmemme igwe igwere ije gobere na were. A sịrị m na mmemme a na-eme n'onwe onye ma ome njọ na-eme n'onwe onye. Ihe ọma ruru ibe m uru eme ka. Mụ ya anaghị agbara isi iyi. Ozugbo ya anaghị ere ọhụrụ okwu dị nta. Ụwa gbasa onye si nke ya ọla arịrị. Anyị gbara ka dọdọ Emeka baija labe mma. Ụlọ niile iwe n'uwe so oge lakọnụ be mma. Ego niile iwe n'uwe so oge lakọnụ be mma. Ya bụ iwu onye kọ ibu niile ka maka n'ime n'ụwa bụ eji echeta ego. Hyacinth riri gere ka sịrịla dọrọ ihe. Ezinụlọ gị sịrịla dọrọ ihe. Ezigbo nwa gị ezigbo nwa gị. Chinenye Odugu Ezema ọ sịrị na dọrọ ihe ha na ya oyiyi adịghị. Ọ sịrị ije n'udere awere mgbe ijere gbogbo. Mgbe mkpụrụ obugu zuru n'ike na ndị ọkwa ya ka ọ gwara m na dọrọ ihe. Emereme digo na mmanụ ekekara m emereme igwere na ọnwụ chakachaka. Meko shagoro n'ọnụ. Okpoko nọ n'ele. Udo dị ije nke adịghị anya anyanwụ iji. Mkpume nọ n'ele atụgịlegide ma ekwọpụtara na na-atụghị egwu. Chinedu ugbo ga anyị ukwu. Ọnụ mekekere kemesi ya ga-adị ire ewu. Babu m medoro ogbugbo ga-abụ na ahụ mụrụ mgbe mmiri gosi ebe niile ndị eji Biko, unu tie egwu, unu amaghị ka esi eme ndị big man, n'ọba akara aka n'ọzọ, ọbụma sọsọ MC ego, ọ ga-abụ mụ. Unu ahụga, ọbụma sọsọ MC ego, unu wụrụ nnukwute ụkpụ efi o ji n'aka. Unu tie egwu ka ọ na-eprezenti ka ndị ofu obi na-abịa, Denko, nnukwute ọgọ m, Ezega Dennis, Nweze Chukwu anyị n'ozugbo ochi. N'ọba gị bụ onye na-abịa kịta. They are members of Umawoke family. Am I right? Umawoke family. Now who knows the Mazdono Bukino? Now Madam Kaino and Kuba. Of family delegation here. Family delegation. Biko, Kamori Wele Boku, Yenubuta Gai. Sir Lawrence Oveta CN. All the being is good to do with more time. Otitobi Jesu. Ugogo. Akwebi. Ugogo. Akwebi. Akwebi. Awoke. Awoke. Ona. Awoke. Look, I know why not. I don't wear face, I got a bang. When I first go to she, oh, we don't know. Oh, I think we are. I hear son, look at our band, 2 girls who the fruit. Now, Jesus. Amen. I'm there.
kama ya na-ebe na-ekwu okwute nke hụrụ ọnụ Chairman. Oh. Yep. Awoke. Awoke. Ona. Onye m na-arịọ ọrụ eze itoka bịa dube ike anyị nye ha eme ka anyị isi nka kọrọ akọ kọsị isi nka na aka akụkọ eji anya biko na-anyịsị ike enwere m mọntụsị ọsọ eche agbada anya na ndị mmadụ na-adaba ihe ihe chairman kwuru ọ bụ anyị ha mgbe ọ mụrụ onye nwe anyị gọzi Jizọs Tietie ọ ga-abara unu ọ ga-abara nwoke ọna oke etiri m aka ya hụrụ onye mere ka maka na nsogbu namnabata ozi Igbo ndụ na City Brothers Chief Solomon Kometa anyị na-asị gị nnọọ ozi Igbo ndụ anyị kelere gị anyị na-anabata ndị sekretịrị ọ bụ Nsukka United Liberation International
ọma ya tụrụ anyị na-ekele. Anyị na-ekele Mr. Omega Bena Nigeria Ogbuefi onye masị m na wee tọọ na. Anyị na-ekele ọmara eme nwanne Omeche Godwin ọmara eme nwanne. Ụbọchị anyị bịara Otuigbo Omega Godwin onye Otuigbo ọmara eme nwanne ọ na-abara gị. Otu aka ahụ na anyị na-anabata Chief Collabo, National Directorate of Employment, Omega Festus. Ajọ General. Omega Godwin, anyị na-ekele gị. No. Ụbọchị anyị gara Otuigbo, ajọ ọbịa enwere onye na-ebi ikiri m ego na-ahụ dị m enwere onye na-ebi ikiri m ego mmaja oji ọbịa ọgụgụ ọrụ igbo na-emeji okwu afa ekele gị. Gwana anyị afa gị. Afa m bụ Mr. Francis Omeje. Onye? Francis Omeje. Francis Omeje, anyị ekele gị. Ka ihe jikọrọ gị n'ezinụlọ a? Nwa m nwoke na-anụ nwa ya nwaanyị. Nwa gị nwoke na-anụ nwa ya nwaanyị. Kedu ka obi dị gị taata? Ka ihe na-ayọ Chukwu ka o meela ezinụlọ a? Nnukwu mama. Ngozi ndị kwulenya agaziri ego eji achọ mma ịchọ ka mbọ gị ego anyị na-ekele gị dadị ịchọ ka mbọ gị ego ka mbere gị agbapere gị fim White wedding. Progress. The path. Okay, ma. Okay, yes. Ọbịa
Mandara. Why do I not sort of hold on. Don't block my shop. Don't block my shop. If you block my shop, I block off. What else is there? What else is there? So come on, so far is my market. What else is there? What else is there? So far is there. So far is my market. Also there, remember. What else is there? I'm gonna do on that. I'm gonna do on that. Odugu Kego. Anubado Sabaya Kegwe. Oyaka Nobra. Okogam. Okogam. Emanam Tinalento. I don't be one of those. I want to be penance. I want to be penance. Matana and the Melitona. Maybe more. Oh, go God bless you. God bless her for us. Choose one. Choose one. Now choose one. Son of better. Now education. Don't do that. Education. That can bug ego. Education. That can bug ego. Hold on. I'm gonna be a sorry. Well, one time I've been a person like this. God bless you.
I disappointed this family yesterday. It was a public embarrassment, and I built a very good name in this town, and I have never wished to spoil that name. On behalf of myself and my company, Vibrant Multimedia Concepts, I want to thank one and all who have been part of this event. I remain yours sincerely on the microphone, MC Darlington. I am the man whose birth was foretold by the God. I was born for this purpose. What cannot shores and I did my man. You know what the other you want? I don't know where you are, man. I don't know where you are. I don't know where you are. And the man is a bit of the one my God. He does it. Anybody put my man, I will shut up. Anybody put my man, I will shut up. I see you to the work. I see you working. I see you working. But I got my door to come out. I see when I go back to Canada. You go to Jesus.